UGWUMBA. Ofu ihe kwuru tọrọ m ụtọ bụ mgbe anyị na-ekwu na be ha na be ndị China na ndị Igbo gara ebe ahụ merie ha n'ihe gbasara azụmahịa. Kama odo anya na nọ maka na Naịjirịa kpọdoro isi na anyebeghị ndị Igbo ọnọdụ kwesịrị ha meru o ji dịka gasị na ihe ahụ anyị nwe anyị ga-eji bunie Naịjirịa elu asị na-abịachi UGWUMBA. Ọ dị mma. Ofu ihe ọzọ ha na-eme kịta ọ bụrụ na ị nọ na Lagos a ifu na ọtụtụ ebe dị iche iche ọ dị mana Alaba ịnọkọta ifusi na a na-enyezi ndị China ohere ịbata buru ngwaahịa nke ha na-arụ na be ha ma nke ha bidogoro ruo na Lagos a ka e buru ya bịa chaa ndị Igbo ọkụ ka a mara ka a na-anapụ ndị Igbo ya bụ ha ine anya ifu ndị China ha jiji aka ndị China fọzi obere ha na-agba ọsọ ahịa na Alaba iru ebe ọbụla bụ ahịa kịta ifu na ndị gọọmenti dịka na-enyere ha ka ngwa batanụ mana biko enwere ihe bụ ọnatarachi idosa anyị na ndị China anyị ga-azọta n'onwe anyị ihe ọbụla sọsọ ihe ndị Igbo na-achọkwanụ bụ level playing ground ka anyị mee gosi ihe aha anyị ji bụrụ ndị Igbo. Ndị China agba ha bọị ndị China emeghị ụmụ ihe ndị ọzọ dị n'ọbara ndị Igbo. Ọ bụ eziokwu na ihe gbasara ego na ha na o doro ha anya etu esi akpakọ ego etu esi eme ha mana ha ama ha na gọọmenti dị na be ha adịghị na be anyị erutegwa ebe a gọọmenti dị na be anyị bụ ekperima and anyị nwa nọ n'ụlọ maara etu anyị na ha si eji ana maka nnekọta ndị nke ndị China na-agagharị na Alaba na ụfọdụ ahịa dị n'ebe a ụfọdụ ji aka ha na-achịgharịzi ụmụ ihe ha na-ere odo mmanya na ihe jikwa na-akpọbata ndị Aba ebe ọ bụ na okwe ha anyị nwa ịkọmpiti wit ndị Igbo ka anyị kpọta ndị a ka a marị ka ọnụ ha na-eto ka a ga-eme ha na mana gịnị nke a bụ ọnatarachi ada agwọta ya n'ọgwụ epetike UGWUMBA na ife nchọ ịkọwa n'okwu a ịkpọta ndị China bụrụ problem ọkwefu enwe nọ n'elu ikuru mmiri kunye ọnwụ nja bụ nsogbu ọṅụcha mmiri jee nata iko na lee onye Igbo bịa na ebe ọ na-azụ afịa ogolo ana lụọ ụlọ dozie street mana onye China na-azụ afịa kama ọ ya ego ana ọkwụọ lease at height where you can't match. They don't invest na land of ha nọ na or possible. So if na akụ ha na-akpata na back to China I don't nwere ihe ikwuru isi data na nke ha na-arụ na Nigeria ha ha arụ na Nigeria assembly ka ha na-eme ịma ndị anyị na at least anyị na-try nwere 60% nke alụta na be anyị China ama nrụ ya ọrụ ha lụba abịabụ na assembly ya with plant fowl akọpụlọ ya with plant fowl because ha na-eme bụ ndị obodo amụhọ esi ka ịchụpụ ndị Igbo this place property niile ahụ ịfụrụ ka ndị China gwazi gị na ha aghụghọ. So ndị China and like you said I need a level playing ground. You can't put only Igbo a Chinese. If China kpọta ndị Igbo kpọta ndị China even na China ndị be na-achọ na business because some place na-akpọ Kenan na China Kenan na China ndị Chinese nwee mana ndị be anyị bịa ya ime ajụ na ndị Igbo anyị nwe shop ebe ahụ ndị be anyị bido ịnụ ndị Chinese maọbụ omepe shop ọkpọ onye China nye ya ego onye ewere afọ ya na ọnya nwe achụre chụọ ndị Chinese chute ha aka ndị obodo ha wonder ke ndị Igbo anụkwa m ọzọ ịmana ụfọdụ ama ha na ibiri na China ụfọdụ ama ha na ọ bụrụ na asị ka achụsụwa China kịta na ị nwere ike ịsụkapụ na China so ya bụ na akụkọ ahụ na-akọ bụ akụkọ obere ama m na ụfọdụ ndị be anyị nọ na China na-ege ihe anyị na-ekwu ọ na-esonyere anyị mgbe epetighị gị anyị so ndị be anyị chute ha aka dị ha bịa so many restriction mana the more ị na-etinye ka ndị be anyị na-afa anyị ọ ndị be anyị gwifere ha na-eme na mbụ ndị China n'obodo a ndị be anyị emechaghị gafee isi na ndị be anyị ama azụ ahịa na factory n'ọnụ nwa nwe onye be anyị ejekwuo onye nwe factory maọbụ onye so enu gwa ya oke na mma na-azụ ife onye ị na-elesi onye tata kwai ọkwọ ụgwọ anyị in 3 months na mma na-azụ 32 kwai na-enye cash immediately kwai bụ ego ndị ha na na-akọ kwai ọdụm ka kwai ya mba kwai or yuan bụ ego ndị befa or renminbi because of the same currency ma nwere 3 names now abịa mee ndị be anyị na-akụzi ha business na-akpọtara fa ndị ahịa ndị be anyị ma anya ha karịa mba ụwa niile onwe ndị eji tụnyere ndị Igbo onwe ife eji tụnyere ndị Igbo na-ịzụ ahịa so ndị be anyị ebe si na ha aba na ndị be anyị aba ya anyị si na ha aga ndị be anyị mee ya ọga
ebe nlekọta ahịa sị na ahịa ọ bụ na etinyekwu na ahịa etu a tinye etu a wepụ ife adị ebe a na ọ ya aga ndị China mụta nke ahụ so ha ka na-amụ ahịa n'aka anyị boy problem anyị nwere na onye hazi agba boy na-akụzi ụmụazị Igbo na reform anyị na-eme ụbụrụ na-adị fast ọ bụrụ na aka na agba boy ndị Chinese a na asịrịkasị na mana computer market nọkasị everywhere ụmụ boy ya akụziri fe ahịa na chụpụ ha na for Nigerian business so ndị obodo a jere na-akpọta ndị Chinese na-enye ha company ka ha na-compete amara they are not doing themselves a favor because ndị Chinese emegide after that na gosi m otu property onye Chinese elu mana ịyafụ new building dị 10 ndị Igbo ruo 8 or 9 mana Chinese amalụ 1 and government ha make and ha chọ they will rent the place so had 70 biri n'ime it doesn't had 70 biri n'ime the place and most of them ha akwụkwọ ha nkata ya nwezikwara etu o si esi na nkụta ụtaba na abịa ime maka na anyị na-ekwubu okwu 65% container ọ na-atọ anyị ụtọ mana ọ dịzi m ka gasị na nkata anyị na-agazi na ndị Igbo na ndị China ka ndị ka ibe ha ka i wee ghọta because e ka na-ekwu na 65% na ọ bụrụ na ha chụpụ ndị Igbo ya na-achọ China will ruin them and ha chụpụgodoro ndị Igbo ndị Igbo zuru ihe a na-eme n'ịkpata ndị China can deta ndị Igbo osi ike hapụrụ that particular line nọ na ya buy another one and Chinese cannot switch onye Igbo si switch ofu ihe kwuru tọrọ m ụtọ bụ mgbe anyị na-ekwu na be ha na be ndị China na ndị Igbo gara ebe ahụ merie ha n'ihe gbasara azụmahịa kama odo anya na nọ maka na Naịjirịa kpọdoro isi na anyebeghị ndị Igbo ọnọdụ kwesịrị ha meruo o ji dịka ga-asị na ihe ahụ anyị ga-eji bunie Naịjirịa elu asị na-abịachi ọ dị m ka orugo mgbe Naịjirịa kwesịrị ịtụgharị uche mana ọ bụrụ na ha atụgharịghị uche ya bụ ozi na azụmahịa ahụ dị anyị n'ọbara na ụmụ anwụnata anwụ n'ụdị ọ bụrụkwa na ị nwere ego kịta ekwu onye mbụ kwuo ya Igbo wee na-ewe n'ala Igbo adịkwa ama asị ndị be anyị niile ndị ikenye nọ na Lagos a na ndị nọ na Kano ndị na-eruru 65-70 years onye ọbụla na-abịa nne ya because o nwere mgbe ọ na-abụ oru a na ezumike nka onye ahụ na ebe ọ ga-ana bụ na shọpụ nke dị na Igbo ya bụ biko wee na kịta ohere ka dị ụfọdụ asị na ụlọ adịghị na adịghị ka onye gwara na ụlọ adịghị na adịghị ahịa arụrụ arụ ka nkụ ọkwa ya gwabgo unu ahịa a na-arụ maka a na-arụ n'Oraifite ugbu a anaghị arụ ndị mmesi n'kwado a na-arụ nke a na-arụ n'Ọba nke a na-arụ n'Enugu nke a na-arụ na ahịa niile a bụ ndị Igbo bi na ma Lagos ma Abuja ndị nọgasị na mbe dị iche iche ma Ibadan na-asị ngwa ka anyị si etu a na-ewe n'otu ụkwụ ụlọ ya bụ ọ bụrụ na isonyebeghị agwaghị na a na-eme etu a na-eme etu ọ bụrụ na isonyebeghị gaa sonye maka na ndị Igbo anyị na-akpọ anyị ma ha agba ọsọ mmiri a na-eche mgbe o kwuore ekwo kịta ọ dị ka a ga-asị na anyị na ha eteta n'ụra nwayọọ nwayọọ biko jụọ ase na mpaghara bụ unu ọ bụrụ na ị chọghị gaa jụọ na mpaghara bụ unu ka etinye ego n'ụmụ ahịa niile a na-arụ enwere mgbe ọ ga-abụ ruo ya bụ ihe eju ọ banyezie ọ bụrụ na emekata gọọmenti etiti wee meta ihe gbasara ọkụ n'obodo a ịfụ na ndị Igbo ga-abanye n'ịrụ ụlọ ngwaahịa mmepụta ngwaahịa ndị Igbo banye n'ịrụ mmepụta ngwaahịa ndị China anakpo ịfụ na importation ga-abụzi kọntena ga na-esi ala Igbo na-agbagotezi Lagos na-agbago ebe ọbụla maka na anyị zuru ka anyị ga na-arụtọ ihe ndị Igbo anyị ọ dị ka etu a ndị ugwu na-eto ọnụ na ha ga-azụnwu ohere ọ bụrụ na ndị Igbo anyị wepụta anya tinye n'ihe ọbụla dịka i kwuru ndị Igbo diversification ndị Igbo switchie mekata switchie banye n'ịrụ ngwaahịa ndị China ga-ana kama na ọkụ adịghị na be anyị mmekpa ahụ na mmegbu na mpịagbu a na-apịagbu ndị Igbo mere ka Naịjirịa na-achị azụ mana ha ma etu ha ji ndị Igbo ka eji ndị Afrịka ndị ọzọ maka na mbọsị ọbụla ndị Igbo chakere ndị Afrịka ndị ọzọ achakere epechike mechie ọnọdụ a ndị ekere m once again anyị na-ekwu okwu business na Nigeria ndị Igbo bụ isi aka ha hapụ isi aka gba ọrịa whether we like it or not business anyị ndị Igbo
worldwide, not only na Lagos, I chianaka. It's a go progress, Bologna Botina. Here, Kitana, na Lagos port decongested. Within Ndigbo. A phone within 1 month, they decongested a place. Even Uzonina, Puza Papa, asked that governor, a great gridlock now, within Ndigbo. Because one thing that we are gifted. I know what to do. And I can't the Lagos state government in the Chinese, Batano. Okay, the Jews. Let me tell you one story. In the China, an American company, known as Guanyin Shilu, Children and Mother and Children's Hospital, or the Nisi Guanyin Shilu near McDonald's. China. Guangzhou. So, Americans may pay the hospital, a very big hospital, China partnership. After a period of visa in China 1 year, that period. So after a period of 1 year, 11 months, has seen the American Nana could with a visa also. Only acquainted with visa. Kenya 5 years visa. An American hakuchie. A president How will take over the place? Because they deal with Google the same way. Google. Have them near Google dinner, Google na fake ho. Hanye Google dinner, Google na Hong Kong. WhatsApp, remember WhatsApp na China. Because when they open their own, like because government are monitor everything media. On our monitor everything. Hana boy care for this how you make Google. They can business, how you make WhatsApp. So everything then at China monitor very, very well. And I even calculate. With the franchise, how am I this year? If not, on my work. I'll put here government in a government. How they protect themselves? China, Guangzhou, capital of Guangdong, Bidolu, Elo train, the Chondi, Denmark, Kabialoha train, Denmark of Finland, Kabialoha train. Allo first one. Farmer and then Alu train and Hanchani engineers, Monia bricklayer, Monia Ahoka, Monia Erubebo, first class engineer. So we have line 1. Because now I roll line 1, line 2, line 3. We have line 1 and then also. So that's okay. Now have I negotiate. No, and I guide the email. Listen, I'll go line 14. If that now, Hana all need all these technologies very well. So China now they protect themselves. Their government they protect them. I go away in China. You get a man as well. You send the ego, is the police. Here back away now. My government have her. Sefa, go away, my neighbor mother. Yeah, we hope that's okay. How they protect themselves against foreign. Yeah. So, what happened in China? China, but very well. On what if you need it? Come again, and I have put us. Gente, Jane and record China have put us. Why say remember that no only tax in any so apana come on, I put us 10,000 naira. Come on, here 20,000 naira. And so the corruption now will be bigger, and then on invade that tax. And only 20 hours we take a very long time. I'm not anything again. So and how the already know the gold has never like Arwa Nigeria. Like they turn I say I go down, I go make famine. Come on, other possible. Come on, Lise. Listen, always in a Kocharakana. And how to corrupt. We get name with corruption. China be more corrupt than we are. Because it's taken out with the Nina Buko Haran Nogase. I said, Numara Hejana, China Mocharo, has a Akoro, Ngwalo Bah. High Anne Bah, I feel in a name. Come corruption, Hamia. So, own up was the hack have been so. Nahaya at Ndigbo. Other possible. Ndigbo not only Naha and I did blessed. I was a boy. I need to go professors in business. Even when you wait for a medical doctor, happier. It's not make business. Even keep no go buy us here. But no go buy us here now. You put another professor. That's not a leave. Only better of. Only better of. Go go call in America. Mother, all good day back. I never not I only soon. One less patients. All business got name. So only means that I am not in competition with anybody. Until we understand that Ndigbo blessed tribe Kabo. Until you understand that I go here in Apoko. And so school I buy when I could wait for school of business, boy. Ndigbo went to school. How about professors? How about students? Everything they have I'm way.
I'm with your former. I'm very, very well. So you can compete with us on that field. UGWUMBA, go ahead off. Adema, I told you that you know the man of Tormotona, Obruna, working at Nagumba, or say Danica, Baranyamba, Danica. Obruna take care of Mabruni, Chizzy of Mofma. A man Obrun and in Nigeria put a Ndigbo. Ono do no ke ruru ha ihe ọ kara ebubo enwere ebe ọ bụ na ihe siri ike akpọta onye Igbo na ọ bụrụ na ndị Naịjirịa na anya ụfụ na ụmụ ekwuru n'ihe na-aga ekwe ha nye ndị Igbo sị ha na ebe a bụ ebe ọ nọ nye nsogbu maka Ọsọfịa bụkwa na onye Igbo ka ọ bụ ndị Igbo bụkwa na Ọsọfịa maka na ọ bụrụ na erute ebe ahụ imezi ọfụma nsogbu ozigbo ka ezi ka eji ekwe ha anyị mezie obodo a bụ Naịjirịa mana maka ihe anyị na-ekwu n'ịpịachi ọnọdụ a tupu imezie Naịjirịa ị ga-emezi ana Igbo ya bụ ka anyị narụ mezi ana Igbo ọ bụrụ na ị nwere 10 naira biko tufuwe 5 naira na ana Igbo kịta adịkwa ama adịkwa ama o gwara o anọ mgbe ọ gwara ya mana o gwara o ama onubo gwara onubo ka ọ dị ma ọ bụ kwuzo onye na ọ bụ o gwara o gwara amazi ihe sen ọ dị mma ndị be anyị emesịa